fana abịa na-egwu ka m na-eti ana m agwọrọ ọgwụ eke ọrụ eke ibe m bịalụ bụ na nke Akwa ka m bịa Akwa na-eti akụ bụrụ nwa di ya na mụ na nwa di ya na nna eme ọfụma ọfọ nwa di ya na ọfọ nna ochie wanye nwa di ya na ka ochie aga anyị nwebụ oke ọba ndị na-agwa ọbara chi efugo mgbe sị na adọrọ nwa di ya na mụ anyị adọrọ ya mma na Eke dọrọ ya mma na Orie dọrọ ya mma na Afọ dọrọ ya mma na Nkwọ ife ọma ka ị na-eṅomi eṅomi ife ọ na-eme na-asụ ụwa ụsọ ife ọ bụba adreesị ndị ọba onye nọ kịta asị na ọ mara Akwa ịma na-enemi maka na Akwa na-aga ịlọ ịma na onye ilo na-agụ na nke ikpeazụ a bụ mbunizie fonu ka nnene ụwa ka mara ife ụwa na-ekwu onye ga-akpọ m ilu bụ Akwa ịbanye Instagram onye ga-akpọ m ilu bụ Akwa ịbanye YouTube onye ga-akpọ m ilu bụ Akwa njụọ gịnị na-eme mfụ na aka Chukwu dị ya maka ife ọ bụla mmadụ na-eme n'ụwa aka Chukwu dịkwa n'ala ya ịma na onye a ga na-aga silili werele o nwere ndị na-eji akwụ ụgwọ ka blọgas buo fa ị na-akwụ ezigbo ụgwọ ebuchalụkwa gị mana nke ikpeazụ a na blọgas na-akwa alarị na-eche ọpdeti Akwa ka amara nke ọ ga-adrọp kapa buo ya Linda Ikechi bulu Akwa na nke ikpeazụ a Instablog Naija bulu Akwa Konobria Tunde Dinot bulu Akwa ebe ndị a blọgas ama busiri Akwa blọgas ndị ọzọ na-aya ya kapa buo Akwa ọrịa na nke ọ na-eme na aga ada eleri ya anya ukwu ada na-eri ya nwọzụ ọ Chukwu na-eme eze ọ bụla by size ọ bụla na-ebuka ibu ejila ebuke m ibu anyị nso ukwu ọ ka onye na-ede nwadị ya na anyị sị na ndụ ya dị na Chukwu agọzigo anyị ada agọzi ọfọ ka ịkpata ego maka na Chukwu emego ya ịkpata ego ife anyị na-agụ n'ọfọ bụ na ndụ ya adụ na Eke dụ n'Orie dụ na Afọ dụ na Nkwọ onye ọbụla afọ ocheta ifeme nwa mee ndụ anyị nchara ị na-adụkwọ n'ọba ọgaranya ka abịa na Akwa bụ ọgaranya ọbụ ọgwọ na ọkụ nwugido pụọ ọba junction ọ banyere ụzọ pụọ ọba junction ndị mmadụ na-ajụ ọ bụzikwa dibịa anyị na-eme ka Akwa na-eme mana ọgwụ ka ọ na-agwọ mana eziokwu nke onye na-eme ya ga-alị ya maka na ifepụ dibịa bụ agwa ele bụ isi ọgwụ o nwere ife iji maka ya nsogbu iji maka abịakwute Akwa ọya na-enyela gị dị solushon ọya bụ na nwoke ma ife ọ na-eme ọbụla akọ mma ngozi na ndị ya dị ịghọtago Akwa enwere signboard mba ọnụ ndị mmadụ bụ signboard ya ịghọtago si Akwa ya adụrụ na mma ya adụrụ na mma ndị nkụzi isi zie fonu m sị na mụ na-eri ozu fonu mana eziokwu mmapụta n'iru afọ ọzọ fụ na-egwe ka o si mana eziokwu mana eziokwu ife ị na-eme maka na mgbe ahụ na-abụ nakọta na skuulu egbeelu ndị nkụzi fim ndị nkụzi a na-ajụ ọgị na-eme nwa mmadụ ka ọgị ọ na-agba iste mana ife na-ebu eke na ya n'ime ebu mpụta ụwa Akwa enwekwa ebe o ji mụ ọrụ ọ na-alụ ndị mmadụ na-abịa amụ mba ada amụ egwu agwụ ọ na ọdụ ka mgbe m nọkọta mbulie ejide bulie ịgba ndị mmadụ na-ajụ ka ebe na ebe mgbakọ na ọrụ akpọrọ nka m na-alụ n'oge elugo ife niile nwere oge anọ n'oge ka m nọ ife a ịghọtago
amụrụ m egwu n'aka nwoke nke nji m egwu n'aka nwaanyị ilo na-asịkarị ịma na ife ọbụla ị na-eme ọ gaba aga enwe ndị anya ụfụ mana ife ya ada ayochiwo bụ ka ndị fụ gị n'anya ka ndị na-ele elu gị anya ụfụ ọ ya bụ na nke ị na-eme na-aga aga mbọsị ọ bụla ị nọ n'ụwa ekwudebe maka fere ụwa abara ya ma a na ọ na-adị ya ekwesịrị ka ị na-ekwu maka ịghọtago ndị mmadụ na-ekwu maka m everyday ndị mmadụ na-ekwu ndị njọ maka faya ekwuriri faya asịrịrị ọgwọgwụ onye ọbụla nọ n'ụwa ka ya emeta mma o nwere ndị ya emeta nwee ndị emejọ mana anyị na-agwọ ndị emejọ gbagharụkwọ na ayọ maka nke dị n'iru ụka Akwa ka anyị nọ na nke Akwa na-azụ ụmụ ogbenye ọ na-azụ ọgaranya ibere ụlọ bịakwute Akwa emeela ya etu ịchọ Akwa ya dịka echinechi ya na-agwụ agwụ ihe afọ ụmụ ife ị na-eme bụ omenala ife ị na-eme abụ ọgwụ ife iji asata nna ahụ bụ dibịa nna ahụ bụ mmiri mara ugo bụ dibịa ọ ka nọ ndụ ọ ka na-emesi omenala ike ọ dị etu a ọ efi ndị gboo debe ka ị na-eme ịghọtago ndị na-eme ka imegide mmadụ ife na-eme ya bụ ka ọ dịrị mmadụ na mma abịa nka nkene ya nnezi anya fụ n'abalị ka m ji wee bịa maka mgbe o ji enwe efe mgbe o ji enwetu obere efe maka be Akwa na-ekwo 24 hours ịpụ a na ilo kịta efe nọ n'ilo karị 2000 ọ bụzi ndị nọzi na họteelụ na-eche ka egwu olufa mbafa mara nsịra ndụba adụ Akwa ya egbosi ilufa mbafa mana ọ ndịdị ka onye agha ya enwe ọ na-ada agwa ndị mmadụ hụ na akwụnyezina ego ọnlaịn bịa afọ Akwa live na ndị ji afa ya eri ọnụ na Facebook karị ụmụazị ya hụ elekwusighị ike agụụ na ebelụ alụ ihe ọtago oche efi ya bịa direct ịbịa bụrụ 1 month ka ị nọ ọfụ ya efu ya ogbuolu gị mkpa gị ịnabakwa nwadị ya na ndụ ya adụ ihe etokwo n'ọgbọ ihe eto ọgbọ mbọsị ahụ anyị nwabụ ndị nna ochie anyị bịa kpụrụ echi anyị na-ama ihe ọtago ụmụnne m ndụ ụlọ ya adụ nkwụ ụgbọala nwunye dị m gbaalụ onye iru gbaalụ onye azụ 2022 abụkwa ọnụ anyị star ebe anyị nọ bụ na nke onye omenala ka anyị nọ bụ nwa dị ya na anyị mmụọ na-anụ okwu anyị na naanị ife ọbụla anyị na-ekwu ndụ ya adụ nwanne m ndụ ya adụ ara anyị amaala anyị mma ndị na-anụlọ nwaanyị amụma nwaanyị ndị na-enwere ụlọ enwe ọnụ ndị na-enwere moto enwe ise mana eziokwu anyị amụta nwa anyị amụtakwa nwa ise obere oge ụrụ nwa nọsi etu a unu enwetabakwa moto ọ na-abụ nnekọta moto dobe Akwa na-ajụ Akwa ọbụzi gọvanọ moto elotazide n'ụlọ maka ụdị moto kwụsị ebe a bụ moto ndị politians a na-ebukọrịsị ego anyị na-enwere ife na-alụ ụlọ anyị ihe ọtago mara Akwa jide ụzọ nne na-ata anyị ele anyị echikwu ọkụ na-enye ife na ide mmiri nke a bụ Akwa masị nta ka anyị jụọ na owele nchi ọgwụ ọgwụ ka anyị na-akpọ ọzọ mma aza bụ uru ego ba iri eri mana eziokwu uru ego bara bụ iri eri ụtọ ụwa bụ ego ụtọ ụwa bụ awa nnu mba nna ọ gbọsọ Akwa bụ dibịa aṅụ akpọlaghachi ya ibe a na-aṅụ bụ nkwụ gara ọnụ ọ blue label 21 years ị na-anya fụrụ ife na-eme abụrụ ife ụmụaka ibe na-eme bụ ife mmụọ ọbụla akwasị ife na-eme abụrụ ife ụmụ arụ mara eziokwu ọ bụrụ na klọb ibe rele 300,000 ndị ori nke ibe m ya ama anya ya ịghọtago maka chi ka ndị a na-atụtụkwa nkwụ agụmbụ ide mmiri
ụka bụ ife ejiri ya ana m agwa gee ana m agwa ndị mmadụ na ụka bụ na ọ bụla ọlụ na ndị ọcha enye anyị ụka wuru pọwa nye ndị ugwu ụka bụ ọlụ ka eji wee rie anyị wee gwa ya nwa ahụ letu agụtụgharịa gị isu agbanwe nke ọzọ mana ndị Izrel chukwu nyere ụka ndị Izrel ịtụ afa wa mbọ bụ tupu ị na-eteta ọla afa ya 500 rocket ịghọtago mana eji ụka wee rie anyị final ndị ọcha butere anyị ụka enyekwa anyị teknọlọji mana ojelo onye ndụlibe onye nwere ego libe ego ya ụtụ ụwa bụ ego jee download egwu a n'ọmụ na kolaba onye na-eje anyị ụtụ ụwa bụ ego n'ụwa bụ ebulu jee ebulu na agụmide mmiri ada ekwu okwu mmadụ agụmide mmiri Instagram, Facebook chibe agụmide mmiri ọ dị otu ahụ alụsị nwe egwu anyị eji ọbụ ike eti o mba n'ọnwa enwe aga anyị ji aleta ọ dị otu ahụ onye gbaa drọ dọka ndị dọka onye ezi ọcha kem onye ezi ọmansi ncha ka ihe adọka ya ndọkagwo ọgwa nke bansi nche eki a na-ese ịghọtago nke bansi nche eki a mmadụ bụ nnukwu ka ọra ka ụmụnna achie ya ọzọ ọ dị otu ahụ mana o jere ụwa ụwa bụ pakeji mana pakeji ofu ụbọchị onye mere n'ike ka na pakeji ike were pụziere ka na pakeji ikelekwu elekwu ama na ihe ikelekwu elekwu ihe jedebe ike ụka na wagachi gara agwa ahụ wagachi iko ya ebi iko oye o ama ndị na-eme ọfụma ndị na-amala eme ọfụma ọba ma nwa bụ amụ mana ọgwụ ojere ụwa anyị na-akwụ mmadụ n'ọkụ ebe asọ anyị akwụkwọ direct akwụkwọ nso direct akwa na-akwụnye mmadụ n'ọkụ ịkpasu oyi iwo ọkwụkwọ ya n'ọkụ ịgba ya drọ dọka ọbụ ọgwụ ile ịjụ ese akọwara ya mgbe original celebrity dibia all the first celebrity dibia ụtụ ụwa bụ ego Power. Mma boy na-etigbu m power. Awesome power. Magachi. All PPP, all the day wa. Mana yetu hapo. Odowa bego. Ah, yetu hapo. Na nwanne nwaanyị nọkwa ya onye na-ajụ m wee my sister onye sị m wee my sister your wife ọ na-akpụgo ịmara ebe na-akụ ọlụ 2 o'clock Arụ ndụ obodo ife ọma ọkwa na akara aka nwanne eteta onye ndụ nara akpọzi ụtọ ya pụọ ame nlod ọmagbuo Dangote ọbabụzgo ji ya arụghị ọba maka mba bemu bemu ịnọrọ bemu ya mụrụ mgbe chi abalị ji wee wolu ịnọrọ bemu ya mụrụ mgbe chi abalị ji wee wolu ịpụkwa na ire abịa n'azụ nso na nke apawa ha oji 24 hours light Magachi
akpata eriri mma agaghị abụ mmanụ poverty na enemy before my just follow me buru gọzie bata obodo ụmụnwa gị follow me onye si mba na-eze nwere isi ebuli isi ya tinye onwe isi onye na-enwere ego anyị na-akwe mmadụ n'ọkụ ike n'obodo ibulu onye isi ịkpasu anyị iwe anyị akwụpụ n'ọkụ ọbịa alele ụtọ ụwa bụ ego mere nwanne anyị nwebe mbụ ụbaka oke nọsa ịlapụ omenala be nna ahụ bịa na-eme ya eri na-efe ndị isi a ndị ọzọ ịlapụ ndị isi a be nna ahụ na-efe mmụọ gị be ndị ọzọ nke na ọya bụ uru ya atakịta atọ ntere mmadụ dokwa chi ya ịma n'ọnụ Martin n'ụwa pastọ wasọ okwu destroy ya na-adị ike ka ọ bụ imebie chiwu mụọ chiwu ọkụ ife ịma na nna ume edozi akwari ọmụmụ be nna gị ezinụlọ ịmụ nwa na-abịa arụ edozi akwari ọmụmụ pastọ so onye a bụ nsogbu akwari ọmụmụ abụkwa ọgwụ omenala gboo nwa na-abịa ndị afọ ala ọnya ka eji dozi ọkwari onye korie ibe abụla ọgwụ ijezi ọrụ mmiri asị na-egwabago ọgwụ ije tụwa aja asị na-egwabago ọgwụ n'oke na-ekwu na salari ndị pastọ na-ekwu ọrụ ọnwalụ akwa ya ụgwọ ọnwa ọma ebe a na-akụ ebe onye iji ọbịa ọkọ ọrụ utu ife ajọ bụ ka atọghata mkpụrụ obi anyị ara atọghata mkpụrụ obi unu mmadụ ya atọghata nwa nke m na ụmụ ya atọghata mmadụ ịghọtago onye na-ebe obi onye awale ga-agba mana o jelu ụma ọdụ ka ya ebido pastọ ịmara ọmụ ya abịa n'aka alụ ndị mmadụ masị ihe ebute ngwa egwu abịa otu eburu ụzọ maa nzu ịchọ ọgwụ ịga n'azụ moto mana eze wee chọọ ọgwụ ịga n'azụ moto ka o wee gaa aga original ọ bụ amaka nna ahụ aka studio na ndị Italia 2022 ịgba drọ dọta achọghị iti egwu achọghị ịlụta efu egwu ọpịa ọfụ mba agụ mba nwoke ọba Akwa badike orezuli Igbo niile akwa orezuli Igbo niile ebe na-akpọpụ ọmba ndị ahụ na ndị mmadụ adị arụzikwa ụlọ ahụ maka onye ọbụla mmanya aka afọ akwa bụ nkwa kwupụrụ ndị ọba adreesị eji malụ ndị ọba rapụkọ ndị nwaga rapụkọ ndị Facebook ndị nwaga ndị ya wuo rapụ ndị ha bụ Disemba fabataba bịa mepas maga naba anyị nwa na 24 hours ibere ekwu bụ kedu onye eji maka ha abịa ọba abịakwa agwọ họteelụ na ọwa mmontu ndị mmadụ kpọọ otu ewe ka eji siri ọrịtịbadị na ọba n'ijelu nke akwa na since 2 months na efubara akwa jere ose ọ dị ahụ mana eziokwu anyị na nwanne m ebe niile bụ original fake adịghị ihe abụ otu anya nna m na fake adịghị ọ ka ọ dị mma ọgwụ adịghị ire agwụ ekpori ọgwụ isi adịghị ire agwụ ekpori isi
Odezulu Igbo niile ọ na-ede ka era ka ụdị ya na-ede ọ bụ ọgwụ ọba amụ agụ na-eme ka nna nwụrụ m ede ma a na-ala ume agụ ya amụ agụ agwọsị ọgwụ anyị apụta rie ive ntị adụgwọ anyị gwọsị ọgwụ anyị pụta ya rie ive anyị nye agwụ nke ọ na-eri ịma na onye ọbụla pụta ụwa ma ebe o ji pụta ụwa mụ apụtala ụwa to serve people, to give people powers, to let people to know say good there for this life, bad there for this life, anything you want there for this life, heaven there for this life, hellfire there for this life. If you no get money, you there for hellfire. If you get money, you there for heaven. Onye nwe ego nọ n'eluigwe, onye na-enwere ego nọ ọkụ mmụọ n'ụwa. Ilepuo ike n'ụwa ya na ọkụ mmụọ, mana inwe ego ị nọ n'eluigwe. Maka moto gị wee gbaa, ibe gị wee rie, ka na ọ bụrụ ya. Ilepuo ike afa gị bụ sọrị. Bịa nke Akwa ka agwa gị ebe a na-alụ, ka ekpelu gị ekpere, ka awalụ gị ọjị, ka ịmalụ chi gị, ka iribe ife ka ndị ọcha. Na-agbaghalị mfilu onye ebe aka okiọs ya aka ụlọ mma isi ebe nke a nwapụta nwaba nke a chọọ ndị ichie nna ka ọ dịrị ya na mma bịa nke Akwa ka emepee ya anya n'onwe ndị eji net kpuchie iru etu a paa ama ka o si adị mana ite isi na nke Akwa atọ ọ ga-abụ mmụọ chen ndị amoosu ka ụwa akụsịa gị chen ọ bụ ọgwụ ile amazi m Yes, my brother, I'm away from. Nwanne m abụrụ na-achọ m na-efube m ewe n'iwe ndị mmadụ ri nna m ekele onwe m ụzọ na-abụ ma egburu onwe m egbu ọkwa sọsọ m sọm ya agba afa sọm ya agwọ ụmụ ya si na nwanne ya nọ ebe a 4 days ejụọ nwanne o nwekwa ndị bụ nwanne ụzọ bịa ọnwe ndị n'ọwa mmụntụ na-ekwu 4 days nwanne m egwu atipụta egwu etipụta ka anyị kpọọ ya ka anyị gbaa na CD ka o buo mana eziokwu ka e buo ebe niile agụmba mmadụ akpọọ afa agụmba donki oke onye atụghị ya ụmụ ya kpọrọ afa mgba okay agụmba don't keep my sister wetin whatever onye amụma m anyị nọ be anyị nwanne m anyị nọ ya agụmba ọba agụmba ọba ego ego mmiri somebody now everyone is gathering
ma onye ọba ọ bụrụ na ịlụta ọba junction n'Europe jụọ na nke Akwa ọkọchị ya akụ obodo mara morie nne ịbata ọba jụọ na nke Akwa o nwere onye amala. Hello? Yeah? From Thailand. Okay. Okay, okay, ebe bụ nsogbu. Okay. Ịchọ ka gị mee? Send mmadụ ka ọ bịa na mmanụ alụrụ ọrụ vonu. No problem. Ana m alụrụ ọrụ Sunday, Saturday. From Monday to Friday, nya ka m ga-aba n'ọrụ akwụ. Ebe m na-aka ọbara tụlọ. Good. Ekwentị na-akụ akụ. Mara nwoke ya n'ọrụ. Ya gaziela ụnụ nna. Anyị nọ pe m nwezi ka m bara ya. Ka mma na fans Akwa nọzikwa online. Mana afụgo m afọ na ba ma. Na-eche ka n'ọnalụ ngozi abalị a. Afọ m adọrọ ụnụ mma. Mana m amara ebe m na-eme ọla ka ọ dị mma maka ndị na-efolo m ori nnọọ. Ọ dịkwa izi na kọmentị na wọọlụ nwa dibịa maka na o nwere ike o nwere ndị nnefa ma nnafa ma nwunye fa na-agụ ibe fa na-eme ndị a na-akụ ụka aka kpọsịa anya afọ ka ịkọmentị na nke nwa dibịa echi niile kwuo na-egwabago ọgwụ maọbụ ọyị nwoke kwuo na-egwabago ọgwụ nke ya na-akọmentị na nke Akwa. Ụfọdụ na-efolo m ebe a well ma fada akọmentị ma fada ma pastọ na-efolo m na fada akọmentị mana o nwere ntede ebe na-ebe original fake adịla anyị adịghị eme ala injinia afụ ụta ya na mbụ ife ọ bụ na ebu ebe a bụ original fake adịla Ọ bụ ọbụla ịkpọtara ya ngwụlọ, adị aya ọbịala ọbụla ọkụ. anyị adịghị eme eji gbata nwa ngwụlọ aya ọbịala ọbụla ọtọ mba Ma ọ gbata mbesa. anyị na-ebe original nke anyị emenwu ka anyị emenwu nke anyị emenwu anyị emenwu ya so na anyị na EPP power pass forward ọ da-adọ na buutu ị mara ibe dọ na buutu emesa ya ama Mana eziokwu. Eto ọgwụ gara azụ moto. ama nwoke ya bụrụ nwoke ama nwaanyị ya bụrụ nwaanyị Mmadụ etu ya. ama nwoke ọ nọkọtazie na-eme ka ụmụ ọkpụ ịmara onwe ka ọ dị Mmadụ alụ. Agụ mmiri ka mụrụ m ede, mmadụ ọsọ ọgba. ama nwoke ya bụrụ nwoke isi na-ebu nwoke mana mgbe invest ụmụ ife niile erụlọ 20 million erụlọ 10 million isi na-ebu nwoke who bend down for man go later collect. Ọ dị etu ya. Ana m asụzi oyibo na nke ikpeazụ a. Akwa enyego skuulu na taa. Obere oge na-afọ afọ youth service ye. Ana m asụzikwa oyibo. Ndị ọcha na-agha kọmentị they say speak English. Speak English. Ma amaghị alapụrụ Igbo baa. Igbo na-atọ ụtọ.
a na-amụ aka ekpe na nka ebe m amụrụ oyibo mgbe m ma amụ oyibo ọ bụrụ kịta onwe nke m ma asụ na amụba amụ na ya mere na ndị apakeji ibe ndị na pakeji mana ọ bụkwara m amala asụ adị m asụkwa ibe niile bụ original send me agụmba nọmba agụmba chekpọrọ mba agbara ewetara nsọ ndị agha